Ifenkili podcast. Can I tell you guys a story? Tell us a story. Bring it on. What do you have? A story. A girl put on TikTok near back. I'm not like TikTok where we say I'm not news. Before they ask what I want to do, I do. I will say it. Again. When it the microphone. Jesus. Manamo I'm a oh, we can I hear 5 minutes, I can hear. I say, baby, touch my nipple to stand. I drink for that rubbish. And you want 1 hour? I don't like to be 1 hour. What's the next? You 1 hour. Now, well, it hey, one more time. Gamma. You does your issue. I will know we get dilly. I'm sick. I'm Joe. When you're China, walking on wine. My and I help premarital sex. They go give na bear. Melkota walking on wine. When you're China, walking on wine. Na ha na face kwa this same water. Ima utana tano wine on China. Both my walking my wine. Ma na face kwa the same water. Basara iko tupu ha alụ. Kedu ihe unu chere? Ifenkili podcast. Ndị Igbo ekele munu konye chiri ya zere konye na-emekwana lowa ya gaziri ya anyị na-anabata unu na ihe omume anyị ka anyị na-akpọ Ifenkili ebe anyị na-ekwu ka o si kwuru. Aha m ka bụkwa Ezinne Okenwa. Ikpọ m nwa Ada Breba aga m aza gaza ka kpọkwanụ m nwa Ada Igbo aga m aza gaza ka kpọkwanụ m Ọlaedo aga m aza gaza. Ile ya na-akarị m lekwa ya m n'aka ekpe ị ga-ahụ ụmụ Ada Igbo ndị anyị na ha na-eso eme ihe onyonyo a. Adugo, kọwatụrụ ọha na eze onye iwu. Ndị bai mama no. Mama o. Ndị bai mama no. Ndewo. Aha m wo Nwada Adugo. Ada ọhụhụ hụrụ ụzọ. Adugo London. Ndewo. Ndewo no. Adure, kọwatụrụ ọha na eze onye iwu. Ndị bai ndewo no. Ndewo. Aha m Nwada Adure Ifenkili. Nwada Anambra. Daalụ no. Akụkọ anyị ji buru bịa ebe a taa wa akụkọ ọwụ. Hey, akọ egero. Akụkọ a na-atọ ọchị. Ọwụ akụkọ ọwụ ị na-anụ ga na-asọ dịka ihe ndị ọ na-eme eme ma ọ naghị emekwa nụnụ. Ụtọ ọ na-eme na nzuzo, ụtọ onye na-apụta ya okwu osi na ọ na-eme. Akụkọ awụ kedu ihe mere enu na society anyị ugbu a na ụmụ nwoke na-ekwukarị na ha agaghị eji ego ha mee ihe isi nwaanyị ọ lụọ nwaanyị ọ bụrụkwa na ha na ha abụọ emekọrịtaghị nwoke mmekọrịta nwoke na nwaanyị. Ụfọdụ ndị na-eme ha bịa ha sị onye a m ga-etestirịrị ya ka m mara otu ọ dị ka m mara ma mụ na ya abụọ ma anyị kwesịrị ịnọkọta ma mụ na ya abụọ ma ihe kwakọrịta nwoke na nwaanyị a ma ike ọ dịkwa ya ma ike adịghị ya. Ajụjụ mbụ m awụrụ ka ihe merenụ ụfọdụ ndị n'ala anyị wụ Naịjirịa ma obodo ndị ọzọ dị iche iche ha na-ekwu ọ bụrụ na ha na nwaanyị onye ha chọrọ ịlụ emekọrịtaghị ihe mmekọrịta nwoke na nwaanyị na ha agaghị alụlụ onye dị otu ahụ. Ka ihe nwere ikwu Ndị bai ndewo no. Mama no. mama I lay here anya from a religious perspective. Ọ ga-enye ihe ọzọ. Mana ka I just lay anya na amami ha ga-akpọ ya ka I just lay ya on a neutral level. Enwe ha na-akpọ sexual compatibility. Nyere nwaanyị na nwoke. Ihe mere ọ na-eji adị ka ọtụtụ ndị mmadụ na-achọ ihiwe with onye ha chọrọ ịlụ alụ tupu ha baa marriage. Ọ na-nwụka ha marakwa ma ihe a ọ na-eme maka na at the end of the day bedroom activity bụ one of the things ga-ejide ọlụlụ di na nwanyị. Ọwawo ya. Onye nwoke a sị, hey, ọ na-emekwa na o ruo in the morning, na-achọ ya in the morning, na-achọ ya n'ehihie, na-achọ ya n'abalị. Ịbịazie bịa lụbata ka e were dat na unu emeghị ihe a unu akọghị ihe gbasara mmekọrịta ka bịa lụbata nwaanyị ọwụ. Enwere ọtụtụ ụmụ nwaanyị ihe a na-akpọ mmekọrịta nwoke na nwaanyị
ọ na-eji ike eme ha anything na when I want ya wuru somebody na like ya too much ịbịa lụrụzi onye ọgwụ wo kwa ụbọchị ọ chọrọ ya kwa abalị ọ chọrọ ya so ụtụtụ ọ chọrọ eweli iwe ihe chọrọ ikwu na o were ụmụ nwoke ọgwụ everyday ha nọ n'ọhụ nwaanyị yes na nwekwa ụmụ nwaanyị ọgwụ everyday ha nọ n'ọhụ nwoke ị na-aghọta ịbịa werezie onye nke ya wa dị very low bịa tinyere gịwa nke gịwa wụ ụtụtụ ehihie abalị ile anya aba na room nsogbu ga na-adị ị na-aghọta onye mere na-eji adị eme ha sị na a ga-emerịrị ihe a before maka na ịba marriage ịbala nakwa ya asọ ride or die mana ya ga-adị ride or ride ị na-aghọta si bịa bazie na commitment with ụdị onye ahụ marriage gị ga na-esheke maka na ọ bụrụ oke ọ dị ka nke nna gwa gị sị o nwere ụmụ nwoke na-achụ ya kwa ụbọchị ga-abịa n'ụtụtụ bịa eme ehihie ga-eme eru abalị dị nwunye gị sị gị data n'ike adịghịzi ya ga-achọwazi otu isi epi ofu gaa na-eji ajụzie gị ihe mere ga-asị ọ bikos nwunye ga ị na-aghọta that kind thing onye mere na o ji dịka ụmụ nwoke na-asị ha ga-ebarịrị ebe ahụ n'uche m adụrụ ole egwu a nwere ị ga-ekwu Chineke dog. Ihe nwere ike ọnwụ nọ naanị ụmụ nwoke na-achọ ka ha test nwaanyị ọbụla ha chọrọ ịlụ. Akịma na ụmụ nwoke ndị ihe ha na dị ntakịrị. So ihe chọrọ ikwu bifo ga-eme ihe ga-aga ka ị mara ma ọ dị dị ma ọ na-arụkwa ọnụ. Ụfọdụ ụmụ nwoke ndị akịma ụmụ nwoke ndị na-hala alas. Ịmakwa nke odoro gị anya. 2 minutes man. Yes. Oshikwe n'ọnụ. Oshikwe n'ọnụ. 1 minute. Oshikwe n'ọnụ. Nwekwara ndị nke ha na-enwe erectile dysfunction akwa ya. Mama m sịtara obilie ya ọda. Obilie ya ọda. Ọ dị nọ ka nke ọhụrụ na one post or one video si na ex ya wụ na ga-edicha ahụ si n'ọnwa na awa. Mee masaja dị ka dị bilite. Na ozugbo na-ebilite. N'ime gị ihe ahụ. Yo hụla fishi. Mgbe mene imagine na ịlụlọ ọdụka onye ahụ ndị a na-asị gị na anyị ga-emetụ ihe ọbụla. Gị ga-alụ ọdụka onye ndaba na marriage. Mgbe ahụ ya ịlụchara onye ahụ alụcha. Ị na-aghọta kụsọ ọbụla nke m nọrọ mere nụ tachọ m aha chọọchị ihe ahụ mere onye ahụ pastọ na chọọchị ọ nọ n'ụmụ ahịa ebe ị na-aghọta ọ sị na ọ ga-eme ka a lụchara ya onwe na ihe ya odogwu ya dị ntị ọbụdịghị ọdị egwu ihe ya ọ dị egwu ọ dị nwa mpechere so nke nwaanyị na ha jụrụ ọ ga-echi nga ahụ pụta maka na pastọ agwaghị ya ndị ụfọdụ nwoke dị ugbu a nwoke ndị arụ ala ndị wuge a na-echite n'azụ arụpụ ha si nweta nke anyị ọsị gị nne akwụkwa nwa chọọchị ọkwa nwa Chineke okwukwe m ekwenyeghị ka anyị kpọkọtara iko bụtọ na-aga n'azụ ga na-aga n'okwu ọ na-aga n'okwu enwere several stories maka ụmụ nwoke wụ ndị homosexuals na-aga alụrụ nwaanyị maka na ịhụla na Nigeria awụghị ekọntrị ekwere ka same-sex marriage na-aga on kwara maka ya nwoke tofute n'ruo ịlụ nwaanyị ya ọlụrụ na-eme camouflage amadịghị dat na onye awụge n'oge maka ndị a na-asị ha sị gị na anụ m eme nwaanyị I don't do girls. Mba ọ bụghị I don't do girls kọta ha na-eshi ekwu di ya na emetụbeghị m nwaanyị ọwụghị adọndụ gị emetụbeghị m ya nwaanyị mbụ gị chee na Norway virgin ịmaghị na nwoke bịa wee na-esupụ ya ike amami na aghọta so ọkwanụ na ihe ndị a amami na aghọta ya akwanụ obi nke mụ ahụ a na-adị mma ya ekwu eziokwu kọsọ na-eme onye pụta ha si gị imekọ ahụ nwoke na nwaanyị adịghị mma ọ dị against but emekwa aga n'azụ na-akpọkwa exactly because ị na-ajụ onwe m Chineke sị anyị we should go into the world and make it multiply ị ga na-multiply with onye ibekwa na nke Bible ahụ Bible sịkwa anyị we should not ị na-ekwu okwu erectile dysfunction ka m kọwara unu ebe m si abịa ị na-ekwu okwu erectile dysfunction let's assume na pastọ ahụ ikwu ọ kwela that na ọ ga-eme anything till ya alụbata nwaanyị ya alụbatazie nwaanyị ọ dịghị ihe ọ ga-ejili ihe ya mee mama na-aghọta obilie ya akpọda ikelego ndị ga-aga adịnwa pekele otu a ọ ga-ala Chineke dịkwa against divorce
So akara gị money break dị na relationship. Test Abịa na nghọta. ọ ga-aga fa. Ị na-aghọta. So ọ ya wa the thing. O juru gị ọnụ. Na ntụnye nke mụ ọmọ unu kwesịrị ịga medidu ka ị mara ma ọ na-arụ ọrụ Ọ na-edere ịrụ n'ọrụ. ka ị marakwanụ saizi ya ọwụ na ọ ghọta mkpịsị aka ha mara ma size ya ị ga-edili maka na enwere size ndị nke na-agaghị ọwụ na ọ ghọta mkpịsị aka ha you know you can carry Ime ka ọ kwuru na ama nke ga-edili chee biko so. ọwụrụ na ọka gị ebe rụọ ọrụ before o were atị ọkwa na ahịa ebe rụrụ ọrụ ọ sị na o were one guy onye na-abụọ na-akparịkọta so mgbe ahụ ị na-aghọta so mgbe uru n'ụlọ ya mana ha chọrọ n'ime enu ime didu ọ sị mgbe nwoke iputere n'ike ya ọ sị ịhụ ihe ọsọ ka ọ na-agbazi ọ na-like ọ like ọnụ ụmụ ndị na-like ime na like didu so mgbe e yiputere ha ọ sị ihe ọhụrụ yiri agwọ like egedege ihe pụtara anụ ọ sị o ji o yiri efe na that was the last day o kwụsịrị onye ahụ okwu ọzọ ọ sị onye ahụ ga-ebịa n'ahụ mgbe onye imagine na unu alụọla ị mara o werekwa ndị na-alaikita ya ọ ihe mere na ọ ga-eji n'ule n'anya saịdị ahụ mere imagine ọ nwụrụ na m na-alaike ya mbịa ahụ ya ihe otu a antị ọ were ị na-alaike ime everyday ritin ga ahụ ọha imagine ya na-abịa gị n'ahụ biko enwere m ajụjụ biko chụọ biko anyị ekwuola that na ọ dị necessary mana enwere ihe m chọrọ ịjụ unu filiri that na ịnọ celibate ya wụnọ emela mmekọrịta ya wụnọ celibate before unu alụọ because enwere ndị na-asị that na hey na di ya emesakwaghị ya ka till ha alụọ mgbe ha lụchaziri marriage ebumuzie ịma in a feel that no necessarily contribute to the strengthening of a marriage. Isi ka ị dịrị celibate ka ị chewe ụbọchị abalị wedding na nne m ka nwa gị ka ị kwuo eziokwu ịhụ marriage ga-alast nke na-aga alast nne m ka ị kwuo just onye ọbụla kwuoro onwe ya eziokwu o nwekwara ndị ewu before ha alụ ha as like onwe ha akọkọta ma ndị ewu ha bikọtatụ dịka di na nwunye ha alụ gbalụtaziri ya wụrụ gịnị mgbasa ekwentị ewu ha emetụrụ gị emetụ ha alụ ya ọgbasa gị ekwentị ewu ha emetụrụ gị emetụ lụcha ya ọgbasakwa ma ọ gakwa amami na nghọta ekwu ụmụ akịmana nwegwara ụmụ nwaanyị ndị ewu yes ha lụrụ di dịka nwoke emetụta ha aka mgbe ha lụchara but mgbe ahụ ha lụchaziri ahụ na eti ntọkazi ụtọ ọ baziri ha na ome ha achọghara eziokwu ụmụ nwoke ọzọ amami na nghọta ihe m gụrụ na amamụ Instagram ka m gụrụ ka si ebe ka a na-agwa enwere ihe m chọrọ ikwu gbasara ihe virgin ya a na-asị that na onye nwoke lụbatara a woman as a virgin sometimes nsogbu na-adị maka na enwe otu oshi maka na ị marala that na to you now ewu ha first ewu ha last ewu mbido ya ewu ihe ọbụla otu ọbụla isheme ya ahụ wụ ihe ọma na nwoke ọzọ nwa ga-eme ya ahụ mefee ya karịa gị chefu otilo nsogbu adịla mana ọ bụrụ onye wụ normally o mege ya o testele different sizes and shapes and in our time so what do you buy you the virgin ị na-alụkwa the virgin jishikwe ike ka njigode gị akịmana ụmụ nwoke ndị ha agbagatala oringo like obege style ha na-eme kima ọ bụ ya nnekwu ụmụ nwoke ndị ewu ha gbara okoro wee obe ka ha bịa lụzie nwaanyị bebi nwaanyị a ka anyị si na ometụbeghị ọwụ na m so ị na-emetụbeghị ha ga-amị okay anyị na-enye example ị na-aghọta ya ịma ụmụ ndị na-amaghị position ha mmoteshi ehuru otu a ọ ga-asị ngwa agba akịmara ụmụ nwoke ndị na-alaike ya nye m staịlụ ọbụla alaike eme welukwu otu a emekwala otu eme otu a ya ọnwụ na emetụbeghị ga-ebịa ahụgịsị na ụkwụ na-agbajishimo na-azụ eke na ọta gị do complain before you know it ọ ga-apụkwala n'ezi ọ gbawala ezi ma gị bajuo onwe gị si ọpọnụkwala m dosachakwara onwe m edosa amami na ọta so ihe a na-asị na celebrate ma whatsoever ihe a matter of choice gị ọ ma chọta onwe gị n'ọwụ ị abịata ya down to maka na marriage do you understand mụ na-efi
kwesịrị your choice because ọ ahụ gị your body your choice yes ịchọghị imekwana ahụ ọdị ga force gị onwe nke gị pụta ime ụfọdụ ndị na-eme ihe ndị ahụ ka sị na alụrụ m di as a virgin just to get that attention of yes being a good girl whereas o nwekwa ndị na-awụ gị virgin n'nwu nwere agwa ha dị ha ka exactly ọ dewuzikwa ọwa agwa Joseph ụmụ nwaanyị ugbu a na ihe na-eme di ha ịpụtasị ekwu dia body count yes now ihe na-emezi ha ya dị 21st century ka nọ ọ na-emezi ọwụ mgbe ma eji ga-ala asị na owu mmadụ abụọ kwụkọta na ịhụrụ ma eji a anyị ga-awọk ya atọ ọ ga-ala asị ọ bụghị na make sure everybody adịghị perfect but make sure not something you believe with do you understand o nwoke ndị nwaanyị ahụ nwere ha nwụdịcha akụ mana agwa adịghị mma ị ga-asịrị m na ebido na nga na-akụ ya nke ọ ga-asị at least o nwere ike inweta ya n'iti but ọ agwa na-edosa relationship ma ọ marriage ama m na aghọta good communication exactly kem unidiri ibi the microphone ga-ewelie elu lee ya mara ma nke nọ n'okpuru ya o meela gbiri mara ma o bilite ọ na-ada ma ọ otu mkpịsịrị aka kọwara to snake makana ọhụụ otu a kima ọ dịka na-aza aza biko ya zara ga ebe a sị ka jụọ biko ịma na ha ekwula aka mgbe okay anyị chere na believe anyị as in believe ma ọkwanụ cultural as in like faith mmadụ ị na-aghọta ka ọ cultural ka ọ culture ka ọ nọọ mkpebi mmadụ ị na-aghọta ka ọ mkpebi gị si na ị ga-akwa iko like ụna ga-emekọta ụna ga-enwe mmekọta nwoke na nwaanyị before tupu gara as in ọ believe ka ọ background isi to ka ọ nọ culture ka ọ nọ choice gị ị na-aghọta that na ụna ga-emekọta mmekọ nwoke na nwaanyị tupu na alụ ịma mgbe ụfọdụ ihe ụka a na-aga na-eso achọghị m ịkpọ chọchis aha otu nke ahụ nke onye ọbụla ama deeper life ka m weregodo n'ihe mere example ewele na iwe ndị deeper life you can never do the do werekwanụ ndị ụfọdụ ha na-agakwa n'azụ na-emekwa onwe onye na-ekweta na ọ na-eme afọ ime acha onwe ma nwoke ma nwaanyị a na-ekweta na ha na-eme o werekwanụ ndị ọwụ some of them ụfọdụ ndị ime ha o were ndị na-awụ ndị eze nwaanyị were ndị na-eme ihe ndị idol worship ndị a ha na-ala ikikarị mgbe ha lụọ di ọha mee ya before ha ga-amenwe ihe were ndị nke ọwụ ihe ha kwere ha sị mwere virgin di m lụọ mụ ọwụ na ọyawa na ọ ga-echi tụọ mmiri ọ ga-emegide ma ọ ga-eme nke a ọ dịka ihe ahụ so onye ọbụla were ihe o bu n'isi wee gwanụ ndị ọwụ ewerela I love you I will marry you deceive o na-arụ ha ha hụzi onye nke a sị agaghị m ekwezi ka eme gịnị ka arụọ ka ihe ikwu na ama na ntụlata na-asị like ọ na-anụtụ maka ọ na-abịakwa ịma anọzi na error of social media mgbe ụfọdụ na-emepechi gwa eye opener so some certain things ọnwụ na anyị na-emebe before ọ na-ebutaziri ya anyị niile amara ihe na-eme akịmana ụmụ nwoke ndị ga-asị na anyị ga-eme na chọọchị m epenye gị ebelieve mụ chọghị ime akịmana ụmụ nwoke ndị arụ ala ha so oke ngwanụ nsogbu adị ha hapụcha gị n'akụkụ dị n'ezi ha mgbe ha bịa na Charles ama na ntụta story a like bịa na Charles bịa mecha ihe isi gị ha sụcha gị mebi sogota ha odegote ike gwara ha mebi 1 month o nwere ndị gị na-adịchara arụ ala ha tụwa gị ime ha gị Can I tell you a story? Bring it on. What are you say story? Egi apụtara na TikTok na-ebe akwa maka ndị ma m na like TikTok wee say ebe m na-anụ news.
na-ebe akwa na di ya di ọ magebe di ya gara only for her to come back and find out that na di ya hapụla country ya gapụrụ nwunye ya n'overseas. The boy lọtara sọ chọrọ ịlụ nwanyị. The girl asị asọ with virgin na ọ na-edobere onwe ya di ya. Ọ na-edobere onwe ya di ya. Nwoke mmadụ asị asị onye okwu asị ya sọ ọhịa nkara. The guy asị nsogbu adịghị ka anyị gawa village Ghana list. The guy soro ya gaa village Ghana list kwụọ ụgwọ isi ya. Ha mere small wedding. Onye na-eme ụmụ ihe ndị small wedding. No green. Ha mere small wedding. The girl atụrụ ime. Mgbe ọ tụrụ ime. Mana hazie haya ma ọ na phone ka ọ na-ahụzi ka another lady na-post to see the husband. How? Ọ na-address eweliwe onye ọwụ gị so person not say yes na that they've been married for a while. So ihe da man no shi ebe ahụ o shiri lọta ime wee lụrụ egelu virgin kwụcha ya tọwa ime ha ya. Ọ bụrụ na ịgọchọ ele ya alụ kọna ọ chọrọ ebe ahụ ọ chọrọ ibe ebe ịma akịma na onwe nwoke ndị ha chọrọ ibe ebe ha ga-agacha extra miles till ha alụ even Ghana a lot. You can sleep with that person. A lot. If there ga village ha nara list ụgwọ mewe as in so what did they get? Onye si na ọ na-aga business meeting kọsi ọ na-aga from business meeting to obodo oyibo. Ya na nwaanyị ọzọ nọ. Ebe na nwaanyị ebe ọ nọ. So the virginity break so to me ihe ma ga-asị wo after odochere onwe ya nne m onye ọbụla mee ihe ga-awa ọkọrọ ya abịakwara gị bịa si na believe gị mana gị believe gị ị ga-like it test before ama m ihe na-akọ ama m ihe ga-akọ ana m eji onwe m ka abịasị ka ị mara ma the microphone na no ka abịa echi mmadụ si na o sokwara ihe m kwuru gị eme ịmụta ka social media dị ha ga-aghọta ihe a na-ekwu ị na-aghọta ha ga-apikiri but anyị ekwuoli asị onye na-eme nke ọ na-eme mee ya maka na o shigi n'obi onye ọzọ mere ya enwere m ike isi aga m aga ebe ahụ before ma lụọ didi ya nwere ike sef ya nweta ihe shidaba aga m akakwa ọzọ onye mere Igbo ji bụ ilu si mmiri oke soro ngwere ma mmiri ọkọ ngwere ọkọla oke exactly so onye na-eme ya wụrụ ihe decide ihe ibu n'obi chọrọ ime ị na-eme ihe dị mma mara ihe dị njọ ị na-eme nke dị mma ga ama ịma iwudi yourself na ị na-eme na ị like ya ekwele maka na no tradition makwa tradition gị or no religion makwa religion ga-asị makwa no ọkwa no background bụfọdụ o nwere ndị nna anyị kụziri anyị wụ na dịchaghị correct yes like ọdịnala kebe hụ across ede dis na mme ya kụziri na once nwoke si gị how are you na gị bilie ya yes na ọ nke mme ya kụziri ya akịna ahụ ya kojinedo which is wrong which is background and not the wrong na o were nke ahụ na echikọ yoga ja zụọ akwa ụmụ nke so I believe na onye ọbụla ma ihe dị mma na ihe dị ọjọọ you understand ihe dị bekee si gị you learn unlearn and you relearn do you understand because ịbịa sokwe ndị church ọkwa ndị pastor na gị anakwa opue ka ị na-akọ ị na-anụ na reverend fathers na ọ dị ka ị na-anụ ose biko ebidokwala ebe ahụ akụ na ọta biko ihe ga-awụ topic for another day ma ndị pastors ga-asị unu akwado unu emekwara mmekọta nwoke na nwaanyị mana ọhụ a na-edeti na-ekis ọhụ a na-edeti na-amị ọnụ aka m adịghị ya aka m ụkwụ m ọ dịghị ya okay dịka nshikwo na mbụ ihe gbasara sexual compatibility unu echere na ihe awụ ihe kwesịrị ileba anya tupu mmadụ alụọ di ka ifili that well nlụbata ya otu ọbụla ochede we are now talking anyị na-ekwu gbasara ihe mmekọrịta nwoke na nwaanyị now specifically iche that na enidiri ịga njem a before ebido ka iche ma ịba na the marriage ihe ọbụla otu ọbụla ochede anyị ama na-ejiwe enwe m ihe m chọrọ ikwu kwuo nne m ọ ga-adịrị nwoke mfe ịlụ nwaanyị na-ana eme iti didu ọ na-enyemacha gị ị ga-agali n'ezi hụ ndị ga-enye gị mana ebe nwaanyị nọ ọ ga-adịchara ya mfe so nwaanyị ibe m
ihe na-akpa gị n'ahụ gịnị ọbara iruo before the gas what I want to do I do I will say it ngekwu asịkwa ya again welite the microphone Jesus mana m ọ na-arụ ọrụ ọwụ gị nke a na-ahịa aka 5 minutes aka na-ahịa aka asị gị baby touch my nipple it will stand adị ekpọrọ na rubbish eji 1 hour na-eji 1 hour mara nke ị ga-eme welite ya elu ụmụta ọ bụrụ na ọ bụ ihe ị ga-edili ọkwana the person dị open to ebe ihe ndị ọkwa datin dị open to medication unu agaghị achọ help I need to get your man Norris Jen no ya ka ahụ ya Norris Jen no ya ya onye ha ihe nje egwu egwu ya onye unu toto mekanik nọ ya dịka m si kwukwa iji dozie your body ọkwana ha chọrọ ịnụ dịka m si kwukwa nke nwoke yawa mee ka ị mara ma nke nwaanyị ma ebe ahụ meela Jesus that's not poof no ugwamaya na anọ no ka ị mara poof ma o meela Jakarta so ọwụ nke wee bagasị ọ na-enye gị ihe ị chọrọ onye ọbụla test ye ihe ya na ya bụ na gị ji eme together forever biko nụ ihe a na-ekwu maka ndị nọ na relationship ya na ndị na-achụ ilu dị anyị asịghị ụmụaka ka ha gaga kwawa iko imekwa ya ihe ị hụrụ ga-ewere ihe a na-ekwu na awụ based on ndị kpebirila that na anyị ga-alụ anyị etoruola ịlụ achọrọ m ịlụ gị maka ndị nọ secondary yes asịghị ga-emewe isi secondary school mere ruo elebe ị ga-emeri ya arụ ọ bụrụ mma m onye ichie na-asị imeghata enyi nwoke enyi nwaanyị 3 things HIV S ekwu ime ị gakwara n'ike ya eke gaa nwụọ echefu okwu echefu so ihe anyị na-ekwu ụfọ ndị chọrọ ịlụ di ha chọkwana ịlụ nwaanyị ọ ha anyị na-ekwu ebe a biko m si ka m chụọ n'ọta ịma mgbe niile ma ya asị mmekọta nwoke na nwaanyị ọ na-edosa kọpụ ọ na-abọndụ ha ka ọ na-eme ka their bond dịrị kedu ihe ụlọ chere onye lọvụrụ gị Can I say something? Ị na-ajụ ma mmekọrịta nwoke na nwaanyị n'ime ọlụlụ di na nwunye ma ọ na-eso help ịbọndụ ọ na-weaken the bond. Number 1, mmekọrịta nwoke na nwaanyị, they call it an intimate relationship. Do you get? Most times when you bond with your partner, it's mostly where Chineke was English called now. So but then a partner again meet. There's some I want more science students, but now in him go through that now, and when some kind of fluid. Exchange with your partner. That you exchange. It's not even about exchange. That comes into your body. That helps you. That's why they say that sex helps to relax, because while you are being on the process and what there's some is it estrogens or whatever they say that releases that helps you feel better. Now, in the guy who with onye digi. I tell them that now udi mekorita who get losing more weak near the bond. I feel like onye hụrụ gị n'anya and that the mekorita game ya shi to yeah na wata him na chikowa yes so adem sure na on a weak near nke mo ahụla m relationship ha si okwu secha ha cheta the sex they will come back nke a na m enyi m nwaanyị ọ ga-ele video ọ ga-achigbuchi onwe ya n'ọchị emeyosim this guy is doing me like this, he's doing me ọ na-eme m nka ọ na-emegide m masị ya ndị no ihe a that's my will mụ na ya ka na-ekwu nke a mere na ya ma bụ ya kpọ ya na phone
baby, I'm sorry. Can you please come over? Yes, and if I'm coming to pick my things. Let me pack a when it's not I'm gonna go on again. Ngano is a ball. You also Ngano was even phone. Boy on a phone. Okay. The next day I harass him. How far? Easy one name. In my relationship, over for an all day. Oh, when any of you to that boy, enemy. Okay. I'm Joe. When you're China, working on wine. My and I help up premarital sex. They go give on a bear. Mekota working on wine. When you're China, working on wine. Now, how they face got this same water. In my town on wine on China. Both my working, my wine. My they face got the same old town. Basara, equal to Punhalo. Getting you no chair. Caso kujuro. Oh, my can't tota. Exactly. Especially about through about 3 me. I got how to go okay. Kanaka. Because ile kwanya. Nwoke na ele ha na akpa adultery na kwiko na outside their marriage. Akwechi ibia say ha get that na ha de polygamy the polygamous family. Say na ha the polygamous in nature. Ha couple ha mere say afia nwoke nwoke. Mana nwanyị nwa ga-akpa agwa n'ụdị na-ezighị ezi. Egbu ya ka opi. Ndị mmụọ lechakwala n'ịga anya ọjọọ. Ị ga na-agafe lele gị. Ntị gị lekwe. Even bagi site na di asị akwara ibu ya ala but nwoke kwe iko. Ọdị na-asị akwara. Ọdị na-asị ala. So masị na ọnwụ nwoke. Ọnwụ nwaanyị ka na-aka atụ ụta. Ọ na dịka nwaanyị ewo ị ga na-eji isi ike. Na asị gị kwawa iko before ga alụọ dị emini gị ga-ebido n'isi gị akwara ya buto onye ọbụla ịhụrụ. Ị kwesịrị use isi gị maka na ọwụ nwoke ọbụla na-eme ga approach maka na ọ nwere ihe dị serious ọ chọrọ. Maka na asị anya ga-epu ụzọ rie enu. Anya eriele na ya hụ that na nwa nke a ga-adọ ụtọ. Ọ bịa gbawa gị. Because at the end of the day, ọ dị ihe ọ hụrụ n'ihu ka ọ ga-ekwu bịa. Ọzọ ọ bịazie. You lezie gị. Onye a nwekwara sense so this girl ọwụkwa naanị ha ka ọ nwere. That way. Ebe ahụ ka ọ ga-eji bido chọrọ ịma ma ọ ga-adị serious with you ma ọ ga-adị serious. So at the end of the day, onye ọbụla nwaanyị kwesịrị inwe discipline dịka Joyce kwuo jikọta onwe gị. Ma ịma gị ihe nwoke ji bịa na ndụ gị agakwala gaa ya pere ọgwụ maka at the end of the day ọgwụ a ka a ga-atụ ụta. A ga-asị na ịmarala otu ụmụ nwoke na-eme ugbu a kiss and tell sakwa ha na-akpọ kiss and tell gwa onye ha nwoke otu o shi were ụkwụ gị ha nga n'elu protector otu o shi mee nke ụfọdụ ka na-esezi picture ugbu a ka na-emezi vidiyo na-eli so maka gịwa nwaanyị ka at the end of the day ihe ga-eshiri ike because ma ha enweghị evidence ọ ya wụ you go explain no evidence so gịwa nwaanyị na-agakwa mara that na onye nke amonia na-aga ime ihe anyị ekwekọtala that na anyị na-aga ịlụ onye awụ onye bara uru nye ndụ ọwụghị onye ọbụla jọsụ gafere ga-emepe ọ fefere ga-emepe biko so Sahel Savannah so ihe nwachị nwanyị ikwu itinye ịgbanye olu na ihe o kwuru ịma ọkwanụ ụmụ nwaanyị ka na-aka atụ ụta elewa ya na iweke hụ gị na ya ọjụọ gị body ọ nwoke na post gbakpara ọsọ body count what is your body count meanwhile nke ha eruola what is your body count amami na ọta but nwoke ọ ga-ere ahụ gị ebe nwaanyị body count if you na-eme joke ọ nwere ndị ụmụ nwoke ndị na-amadịghị mmụọ ole ha na-aja ha agụghị ya so ọ ya dị tin nwaanyị tupu gị na nwoke emewe ihe ụzọ mara otu nye anyị echiche nyoma ọ bụghị na ị ga-etekicha forever ịmata otu nye anyị akpa tupu because ihe a mmekọta nwoke ọ ihe mmadụ kwudere na Instagram ọ sị before ga alụwa nwoke ma ọ lụwa nwaanyị ọ wụgodiri na 1 week try ya ka gị na onye ahụ bikọta nọrọ na the same space. Thank you very much maka na within that 1 week ị ga-ahụ a lot enwere ike ise
try ya cohabit. I say, hey, I say, it does not have to do with months. In a week, in 3 days, you might even be able to see something. If you were not coming to the house, you wouldn't have seen it. Give mama or one day have a toilet half flush. And when you oh, Imam Hana, some corner, some a baking me when I walk as a pota. Imagine more than or the quick corner. Mamma now, give more to the eye shade church. Oh, you're on other quarter. Mamma now, you have to. I not chat. Oh, we like Rolo, no. Maru de Bonia who shifuta. I think I'm a money or the child. Give me a moya tone. And when they do not pay by a tone, and Hannah say, if I came down, Madu, Obia, I said the can jack on a tone. Give a more talk on every day. If you go that corner, I keep my hair, I keep back a toner. I'm not exactly. So, as much as when they were pretenders, but I feel them now. But I'm going to take a she now with a mother. Oh, better here, peak. Can I put all the notice you put in our time? I am move for the reduce to in Hannah what you quick. Each other matam mad. Get reduced to here. When up back like Samba. Give me put to get sharp. I cannot move for the Irish photo. I reduce to Cano. Here, in your cotton, okay, make a game matam mad of me. But even in your way, okay, in a year, name got name how one way. Mammy now, okay, make it confused. Move for that gonna have sign and down. But if the last 2 swimmer, I can't make a ball. It may sex when go, but anyway, equal when go, and I'll pair with him on Anya. Mammy now, if what I get on, I'll make it over. I'll get me up picture and say love is blind. Up picture again. Oh, and then I got a husband, but give the baby home again. Give an any excuse. I'm a man now. So, I'll tell him that I need it. At least you know, 3 days, 4 days. I'm going to one dog. She what would he get? Camera. I get up at yourself or Gamma. So, why? I was going I'm a Bodania. Oh, so Anya Kanaka. I told Anjo. Oh, Anua. We can get my hand to me. Up I see, give me with it. Even what I got to say, you want to let go to Megania. I got to take yourself at the question. No, up and again. Or when you let go to Megania, what can you get to you? Jeff, no, I want to be an Mamma now. So, never quite hand doing them. Mean a mere choice again, Mokano, Quaking Morgan, Lasagna, Macana at the end of the day. Or San again. Do what works for you. At the end of the day, Honors and Digbo, I am Bella, Nanje the banking human in Keta. Young very wound of war. Before gas, I do. Microphone now. Will it tell you? Lemon, and I hear 20 minutes before you'll be there. Gamma, one more billion or not so. On a motor. Madam, wake up, Heba, a woman like you so now. Oh, Nana, he was get with it. And Elena can get with one discipline. Can I see discipline you go because Chineke get away, get Bocatomega, I get Bocatomega, like when you got that. Mano think shot but what I hand you only discipline omega say kwambe game when I me to again all you can up to you all day again mama now which is very very okay couple strong but you not be like way and I use uche give again discipline I hand that need self control thank you very much. As of calling on any news cause on Kenabia, I know on Facebook, I know on TikTok, I know on Instagram, I know on Twitter and Kendo Ibo or S. I can as a Ifenkili. Ebaile kuko se poro. Ahamu kabokwa ezine okenwa ka chita makoro nile mma. Ifenkili podcast.